As we bring INEC to you. Don't forget, you can also bring all your questions and contribution to this program. INEC is here for you, for you, Odema amamne emarana na okuma elekere ya no kpomkwam na anyị na ndị INEC na-egwu echinchim ebe a na-ịkọrọ gị ihe gbasara ihe ọkwa ọchịchị ka esi ahụ ya na ihe okenọlụdọlụ anyị niile gbasara ihe ọkwa ọchịchị na Naịjirịa nke tata anyị were agalaga nwanyị nwafọ Igbo ụkwa onye bịara ịnọchite anya ndị INEC Tonia Eze Ugwumba biko kenere anyị ndị Igbo ndị bai dewo ma na n'onu nwanyị onu ezi nwanyị anyị ọ dị ma isiokwu anyị nke ụbọchị taa ka anyị gbapụ ọsọ maka oge anyị ga na-ekwu nsogbu maọbụ ka o si gbasata ndị ọlụsị nsogbu maọbụ ka o si gbasata ndị ọlụsị nke mbụ bụ anyị ga-achọ ịma ugbu a ezi nwanyị ekwube ndị bụ ọlụsị a onye bụ ọlụsị na nkọwa nke gị na ọ bụ na nkọwa nke ndị INEC kode anyị ga-asị na ọ bụ ya bụ onye ọlụsị ihe bụ onye ọlụsị bụ mmadụ nke na-enweghị ike imewe ihe ibe ya ọlasị ma o nwere onye nyere ya aka ihe ọbụla mmadụ nwere ike ihe ọbụla mere mmadụ nke ga-akwụsịnwu ya ime ihe ibe ya na-eme ma ọ bụrụ na enyere ya aka o nwere ike site n'ụzọ dị iche iche ewe ndị a na-amụ ha kpuo isi ewekwanụ ndị na-abụ afụkaji ụzọ ewe ihe mberede na-emegasị ewe ndị nranra dịgasị iche iche na-eme ha agaghị emenwuzi ihe n'onwe ha ma ọ bụrụ na enye ha aka ya bụ n'ọbịa ka ndị INEC kwụsịrị ọ bụkwana ya bụ ndị nwere ọlụsị mana ndị INEC na mmadụ ka dị ndụ na-emegharị ahụ na o nwere oke iso ha ọkwa ọchịchị anyị wee na-ajụzi kedu usoro na uru na ndị abara na maọbụ usoro ndị INEC na-eme ịkpọbata ha ka ha baa uru bara ha nwere ihe ha ga-emewu tụmadị ma ọ bụ na ha ruru olu ma ọ bụ nwee ihe kwesịrị na ha ga-enwe ha ga-esogbu wee mee ntuli aka ha ga-eso wee mee ndị INEC họpụtakwa ma ọ bụrụ na enweghị ike ọ bụrụ na enyere ha ikike iso tụ ndụ nwere asambodo a na-ewekwa ha n'ọrụ ya bụ na ha nwere ikike iso wee bịa aka ma ha bụrụ ndị Naịjirịa ha ga-eso wee bịa gasị aka mana nke mgbe ị na-asị na ha nwere ike ịgbata akwụkwọ ikike a ga-eji wee bịa ya aka ka ha wee soro ọkwa ya dị mma ha wegasịrị otu dị iche iche ha otu na-afụ maka ha ndị obodo na-afụkwa maka ha ya bụ ọ bụ na ewere maọbụ na iwere nwanne nọ n'ọnọdụ ekwugasịrị ugbu a na-ewe ihe mkpagbu dị iche iche na-enye ya nsogbu nke bụ na ọ naghị eji aka ya enye onwe ya nsogbu o wee ike ọ bụ na ihe mberede o wee ike ọ bụ na nrịanrịa o wee ike ọ bụ na ọ naghị anụcha ihe ọfụma ọ naghị afụcha ụzọ ọfụma ọ naghị agasị ije nke ọma ma ọ bụ na ọ naghị ebunite nwa onwe ya mana ọ na-eku ume ha ndị a niile ka INEC na-ekwu na ha were na ha bara uru na ha nwere ikike iso wetu ya aka ya bụ ihe anyị na-ekwu n'ụbọchị nke taa ọ dị mma ọ ka bụkwa mụ na Oriakụ Antonia Eze Ugwumba na-akpara ụbụ nke si n'ụlọ ọrụ INEC n'obodo Enugu ebe a wee bịa anyị na-akwụ maka ihe gbasara ndị ọlụsị ndị nwere mkpagbu dị iche iche ndị na-abụ mana ndị Igbo na-asị na mkpọkọrọ ndụ ka mkpọkọrọ ọnwụ mma onye ọbụla na-eku ume ka were olileanya ya bụ na ha bara uru nke ukwuu ya mere ndị INEC ejighị egwu ndị INEC ejighị egwu ha ji wegasị usoro dị iche iche ha wepụtara iji wee fụ na akpọbatara ha ka ha soro na oke
gbasara ịbịa ya aka ọchịchị na ala anyị bụ Naịjirịa. Ọ ga-adịrịrị gị mma. Ewe ndụmọdụ ị ga-adụzi ndị were ndị nọ n'ọnọdụ a maọbụ ndị obi na-anọ mmiri ugbu a sị hei a na ha achọ ịhọpụta ọkwa ọchịchị na ihe na-eme n'obodo ugbu a na ha chọrọ isonye na ya mana ha amachaghị ka ha ga-esi wee sonye. Ndụmọdụ m na-enye ha bụ na INEC kwudosiri ha ike n'azụ ije soro n'otu ahụ ebe ọbụla ha tinye ha rejista wit ndị ahụ INEC ga-enye ha nkwanye ugwu maka ama m na ọtụtụ n'ime ha ebuka ha rugwara ihe nde 250 just 25 million ka mkpọ ya 25 million so onye ọbụla 25 million people tinyere aka o sorugo na ihe a na-eme so INEC kwudosiri ha ike ha jisi ike ya bụ ha ruru ihe dịka nde 25. yes mana ewezi ka ndị a na-aghọtasịrị na ọ bụ na ha esoghị n'otu a ndị be ha aka wee ike inyere ha aka ka ha bịa ya aka a ga-asọpọtụ ha ịbịa ya bụ na ọ bụ na ndị a esoghị n'otu a kpọrọ afọ na ọ bụ na ha esoghị n'otu a ọ dị mma mana ọ na-adị mma mmadụ nọ n'otu ọ dị mma ọ bụ na iwere ndị n'otu a chetakwazi na ha nwere nọmba a ga-eji kpọọ ndị a 08036732757 ya bụ ndị otu joint ndị otu ndị ọlụsị ha nwere ike akara igwe ekwentị eji akpọ ha akara igwe ndị a bụ 08036732757 ọ kwaziri ọzọ 07033402641 kwụsị ntinye CVR a ga-akwụsị na 17 ya bụ Fraịde ọzọ na-abịa ka ha gbaa mbọ gbalịsie ike. ya bụ ịma na bekee oge ụfọdụ CVR bụ continuous voters ibe ya aka na-aga ibe ya ikike iweta mbe ya aka na-aga ikike iweta akwụkwọ mbe ya nke na-aga n'iru ọ dị mma na ya ịma na ụfọdụ ndị Igbo anaghị agba ọsọ mmiri ma ọ bụghị na o zuo ha ahụ oge mmiri zuru ụfọdụ ahụ ka ha ga-agbaba kachikachikachikachị na ama akwa akwụkwọ na agwa ote na ndị INEC na-ekwu nọ n'ọnwa na ha ga-agbagodo ya zuo ike jegodo hazie ndị bịare atụrụ ezite aka n'afọ ọzọ ha zusie ike ewezi ike tie mkpu gwuo oge a ga-ebido bịa ebekwa ọzọ mana ọ kaara gị mana ịchọ iso họta ọkwa n'afọ na-abịa abịa ijebe ugbu a jee wee dee ya afa ka i wee weta akwụkwọ ikike nke gị n'ime ọchịchị obodo dị iche iche n'ụlọ ọrụ unu ka a na-eweta n'obodo Enugu a ebe a ka e nwere ike iweta na-anụgo ya kedu gwa ha oge ọ ga-emechi ọzọ maka na ụfọdụ ga-ewesị ugbu a akwa echi ka dị echi ya agaba bụ Fraịde na-abịa o mechaa mụ na ezugoro ike ọ bụrụ na ọ na-emechi ọ na-ezugoro ike n'afọ a ọtụrụ emechaa ntụnye aka nhọpụta ndị isi. Ọ dị mma ndị Igbo na-ege m na mba ụwa akara anyị ya apụ anyị na-ege anyị ọkacha n'ala Igbo ugbu a ị nwere ike ọ bụrụ na idebe ha afa gị maka iweta akwụkwọ ikike iji bịa ya aka nke gị ndị anyị na-ekwuora na oluo n'afọ n'ọnwa mkpụrụ ụbọchị 17 nke ọnwa ya bụ ọnwa asatọ anyị nọ n'ime afọ 2018 a na ha ga-ejegodu zuo ike hazigodu ndị dịịra nke ha wepụtara ha ya ahọchazie ọkwa ma ọ bịa isi ọkwa n'afọ ọzọ ha zusie ike nke ha mere ha wezi ike wee kwuzie oge ha ga-ebido ọzọ ọ kaara unu mma nụrụ ujere maka na eme ngwa ngwa emeghara ọdachi ihe mebere kemgbe afọ one na one ọnwa one na one gara aga ụfọdụ ka na-asị na ọ na-afịa alụ na ha jee na ọ na-afịa alụ na ha jee ọ ka gị ma ọ bụrụ na ibu ga-ebu ute buru ute jee ebe a jee dee nke gị ugbu a chere ute gị elu ebe ahụ chere anụ anyị na-eme ma Satọde ma Sọnde ugbu a n'iji wee fụ na onye ọbụla benyere aka ọ dị mma unu ata n'aka ji eze onye mara asụ ya so n'odo ma onye ma asụ ya sogoro ya n'ụkwụ ya mara ka o si abụ ọ dị mma ọkapụkwa oge anyị na ndị INEC na-ekwu maka usoro
ha wepụtara maka ndị ọlụsị ya bụ usoro ndị ọlụsị ga-esi wee soro wee bịa ya aka ma ọ bụ dee afa ha ma ọ bụ soro họpụta ndị ọchịchị. Ọ dị ma na ihe a niile agbanyeghị ihe niile egwusigoro ịkọwasigoro anyị ụfọdụ n'ime ha ga-eche na ha bịa otu a na-asị na ide afa na ọ na-ewe oge ewe usoro pụrụ iche ma ọ bụ usoro ebe emepụtara ha hawa nwere ike isoro wee bịa aka nke ha ya bụ ndị ọlụsị a ka ọ bụ ha bịa ha eso okwenyekwa n'ahịrị na-eche oge. Mba, ha agaghị akwụ ya n'ahịrị. Ha bịara anụ a ga-elebara ha ya kpọbanye ha ozugbo aje mee ha mbinye aka wee ka ha were ikike akwụkwọ nke ha. Ha adịghị eche ka ha jekwunye nwe n'ahịrị na-egbu oge. Ndị ọlụsị naanị ya na unu bịa ha akpọta unu bịa ozugbo ka a ga-aza unu eme ihe unu chọrọ ime sonye n'ihe a na-eme na-achọrọ ka unu sonye n'ihe a na-eme kpọmkwam maka na unu pụrụ iche nke ukwuu. Ya bụ ihe ndị INEC na-ekwu. Ọ dị ma akara ekwentị nwere ike iji tie ọnụ na ya wee jụọ Oriakụ ezigbo nwaanyị Antonia Eze Ugwumba ajụjụ ọbụ 09023111109 ya bụ 09023111109. iwekwara ike ịkpọ na 09097711109 ya bụ 09097711109. ajụjụ na ị chọrọ ịjụ ugbu a gbasara ihe usoro ndị ọlụsị kwesịrị iji so wee bịa ya aka ma ọ bụ dee ebe ya afa ha n'ihe gbasara ihe ọkwa ọchịchị na Naịjirịa ị nwere ike ịkpọbazi ugbu a wee jụọ ajụjụ nke gị na 09023111009 ma ọ bụ 09097711009 ka anyị were onye nke ozugbo onye na-akpọ. Biko kwụsị okwu ike. Ebe ka isi akpọ gịnị ma afa gị? Onye na-akpọ ebe ka isi akpọ dị mma ịkpọ anyị biko ịgbadata ekwurekwu gị wee kwuo anyị wee mee. Onye na-akpọ ekene m gị biko kwụsị okwu ike. Nwafọ Adama anụchakwa ihe ị na-ekwu. Ebe ka isi akpọ anyị ugbu a? Kumoro ọ dị mma. Kedu ajụjụ gị? Nwafọ ya da-anụcha ife na-ekwu biko ya ewutene gị. Ngwa kwụsịdo okwu ike. Ngwa gaa n'iru. Nwafọ gaa n'iru. na anọ n'ebe nwafọ isi na anọ n'ebe anọ be gị ka ọ n'obodo gị ịma na Igbo ka anyị na-asụ maka anyị anọkwa na be gị ọ dị mma ya gazie udo dịrị gị nwafọ. Mana oge ụfọdụ mmadụ wee ji aka ya kutere onwe ya nsogbu ka a na-anọ na be mmadụ ka m jigodo unu dịka o si kwuo ugbu a. ebe ndị obodo wepụta mmadụ niile a na-afụ ya afọ. Onye na-akpọ? Ekele gị nwanne. Biko gịnị bụ afa gị ebe ka isi akpọ? John gaa n'ihu.
Dalo. Dalo John. Dalo. Aga na-edekọta ya ma asa gị ya. Mana na nwata nke mmadụ nke ekele ọlụ eke. Ihe ndị INEC nọ bụ ịfụ na onye ọbụla bịa ya aka n'usoro iwu wepụtara. Ewe ndị ọrụ ha bụ ọrụ ndị nche na-eche obodo. Ọ dị ma daalụ John ka eme asa gị ya na ha ka nọkwa ebe a. Onye na-akpọ? Ndị ka email gịnị bụ afa gị? Onye? Isi n'afa gị bụ gịnị nwanne? Ifeanyị gaa n'iru. Ifeanyị. Ọ dị mma ka anyị were onye nke otu bịa na ike iwere ike ịkpọghachi Ifeanyị. Onye na-akpọ? Maazị Ike Odogwu. Ebee ka Maazị Ike ka si akpọ? Gaa n'iru Maazị Ike. Jụọ. Nke mbụ bụ ọ na-agbagwoju m anya ma aghọtachazi m ihe na-emenụ ebe a na-asị ka edede binye aka maka inweta ikike nke ndị oyibo kpọrọ PVC a ga-eji wee tụọ ụtụ a ga-eji wee mee ndọrọ ndọrọ ọchịchị. Ihe m na-ajụ bụ kedu ihe kpatara o ji afịa arụ na amarọzi ebe a na-eme ya iji wee maa atụ anwa onye nọ na-ajụ ọ na-agba m na a na-eme ya na isi na nke ndị oyibo kpọrọ local government headquarters, isi ụlọ ọrụ ime ọchịchị obodo. mgbe ị na-ajụ ọ ịtụ a ka mma ọ bụ na iji maatụ ọ bụ na inwe agadi nwoke ma agadi nwaanyị edere akwụkwọ ikezi na ọ bụ onye ife dịka onye ntapanta n'ike achọba na-eji uche wee dị ma ebe isi local government headquarters iji maatụ bụ na Enugu East na Ọkpọ n'ike. Biko kene m ihe m na-ajụ bụ kedu ka o si wee esi wee mee ya na ọ ga-afịa arụ mmadụ ije ebe a wee binye aka wee nweta ya bụ akwụkwọ ike. O nwere onye nke mụ na ya na-ekwu tata ọ sị na ije nke ahụ kwụrụ ya ike na kedu na o nwere mgbe e mere ya n'ụlọ ụka o ruo ebe a idede gbata nke ya ewee nye ya nọmba narị mmadụ ịsatọ onye na-echaghachị n'ihe a bụrụ ihe ọ ga-emenwu. Ihe na-achị ịkọwala anyị bụ amara mma akpata a na-eme ife a na-eme ndị be anyị ka ndị be anyị a na-ediskọja ndị Igbo a na-ediskọreji ndị be anyị from ime na bụ ife kwesịrị ime ife a ka ọ dị meriri Ngwa ka onye ọzọ ka aza gị ịgbalị ala nwanne daalụ. ebe ọ bụla ị nọ na Daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Maazị Ike daalụ ka ndị ọzọ tinye ọnụ. Ihe Mike na-ekwu Maazị Ike na-ekwu bụ na ọ na-afịa alụ n'ime ime ọchịchị obodo ka a tinyere ya. Ọzọkwa o kwuru maka ya mụ na ndị mmadụ na-ebuzi ibu mgbe na-ajụ na ọ bụrụ ugbu a ka ebido mbido ihe a ọ dị ka ilu Igbo na-atụ na ụfọdụ ada agba ọsọ mmiri ma ọ bụghị na o zuru ha ahụ mmiri zosizie zuezie otu anaghị eti mkpu jebe ugbu a olu asịzie na ndị mmadụ zuzie ebe a dịka mmiri ebube ya ndị INEC. Mana nke ọ kwugodoro bụ gịnị mere eji debezie ya n'ime ime ọchịchị obodo ebe ụfọdụ bitere aka n'ime ebe ime ọchịchị obodo dịka ije n'ime ahịa ma ọ bụ n'ime anyị na-eje ma n'ime ahịa dịka kịta aka na-eme nka o nwere ndị nọ n'Ọgbete o nwere ndị nọ na Chinatown o nwere ndị nke nọ na ụlọ akwụkwọ dị iche iche so ya kawa ahụ ka ọ chọọ ebe dị nso ebe obi maka ụlọ ọrụ INEC na-agbalịsi ike ịfụ na onye ọbụla wetara ya bụ akwụkwọ. Ndị be anyị biko ụnụ anụnanụ ya mụnwa na onwe m n'ebe a oge m gbatara ndị mmadụ oge ahụ ebidoro ya ka m nwa jere ebe ya n'afọ gara aga oge ahụ eruru ebe ahụ ozugbo ị na-elu ebe ahụ idebe ya afa gị ụbọchị njekwa nara nke ndigide ya bụ akpọ permanent ozugbo ka m ahaziri ihe wee ihe m mweli ya wee naba. Mana ụfọdụ ga na-eche ihe a ga-ewe ụfọdụ ihe a nke mere eme ọzọ ugbu a ka ama uru ọ bara kịta ka ụfọdụ n'ime a ga-ebidozi wee gbaba ọzọ mana ka anyị wekwara mara na ewe ajụjụ ọzọ mana echefuna na ihe anyị nọgodu na ya na-ekwu maka ndị were ọlụsị ndị were ahụ mgbu dị iche iche ndị were ihe mberede mana
ha enweghị ike ịga n'onwe ha ma abụghị na enyere ha aka ya wa ka anyị na-ekwu n'ụbọchị nkịta ewere ajụ chọrọ ịjụ maka ya kpọọ anyị onye na-akpọ onye na-epi na onye na-akpọ Maazị Ike ịkpọchiri azụ achọrọ m ịjụ onye bụ ife dịka na-eke obi na-agụ n'ike kedu ebe dị ya nso ji edede gbata akwụkwọ ikike ama kedu ebe dị onye bi na-eke obi na-agụ nso ọ dị mma maọbụ onye bi n'ọnụ ọgba n'ike ọ dị kedu mma ebe dị ya nso ga-eje gbata ya ngwa daalụ ka a sara gị daalụ enweghị ga-agwa ya ihe m ga-agwa ya bụ ya jee na lokal gọọmenti ka ọ mara ndị gawara na senta saịdị ha olu ọ ga-afụnata ndị ga-agbanye ya akwụkwọ ihe dị n'ụwa maka e mechara ha ncha niile ka ha bụrụ ndị nọcha nso ebe aka ndị mmadụ ga-eru iwu abụrụ ọzọ na ọ ga-abụ nọ na lokal gọọmenti ekenyechaziri ọrụ outside duty ka ha nwee ike mmadụ natacha dị ya bụ onye na-amaghị ya jụọ ndị mmadụ ndị dị egoro maka na onye ajụjụ adịghị efe ụzọ biko ọ bụrụ na ị maghị ugbu a biko bido n'oge jụọ ebe ọ dị elu nso na ndị INEC anọgoro ebe a wee kwuo ya sị na ha busaziri na ha wepụtara ndị ọrụ ha nọgasị na ebe dị iche iche wee na-edebe na ha nọkwazi mana n'ahịa onye na-akpọ ugbu a mana ọ ga-emechi na mkpụrụ ụbọchị 17 nke ọnwa onye na-akpọ Chukwudi ebe ka isi akpọ Abakpa gaa n'iru Chukwudi ka ihe asịkwa n'ome ka ihe mere ka ihe ịchọpụta bụ ihe mere o ji ata afụ ihe mere o ji egbu oge ọ dị madalụ ọ dị mma ọ dị mma ọ dị ka ihe ọ na-ekwu bụ na n'oge ahụ na ejegasị n'ibe ngalaba ime ụmụ ọchịchị obodo nke a na-akpọ wọd debegasị ya n'ogbe wọd mana gịnị mere na ọ dịkwa otu ya jụọ ese ebe wọd ya ihe a kwesịkwa na ịbụ ndị ndọrọ ndọrọ kwesịkwa na iso na-eti mkpu na-etisi ya ike ka o wee kwee omume onye na-akpọ dịka ọgbadata ya nwanne ka ị mere biko gịnị bụ afa gị ee ọfịa ya mere ka o gbuzuru gbam ajụjụ ka ọ jụrụ ihe a ka a saa gị ahụ daalụ ọ sịrị ndị ọlụsị o nwere ike ịzụ ọkwa atụnyelu ha efugonu ọ ya ka anyị na-agbalịsi ike ka ha nwee ike soro bịa n'uju soro n'ihe a na-eme ha ruo ogogo ihe a ga-eme ha ga-achịwu anyị anyị ga-anọ ya ewuru ha ọ dị maka na ihe niile were iwu ha rụme ha ogogo were ihe iwu kwuru nke mbụgodo bụ na ihe nwa obere nke nwa ma bụ na onye a ga-ebugodo ụzọ gbata akwụkwọ ikike ya ka e wee ike tụnyele ya ka o wee ike tụnyele mmadụ ọkwa ebe ka isi akpọ ajụjụ nke a ma bụrụ onwe ya ka a ga-eji pechizie ihe ọ na-ekwu bụ ndị dị imekwanụ na ndị kwu nwa n'aka ha bịakwanụ ka ya ghara igbu oge ka ewe usoro dị mfe emeelụ ha ada egbukwa oge ma ndị dị ime ma ndị kwu nwa n'aka ha dụkwara ka ndị ọlụsị abịara anụ a na-ebu ụzọ elekọtakwa ha ma ndị okenye ka anyị na-achịkọtazi ya ugbu a ezi nwaanyị kedu ozi na mpịacha okwu ndụmọdụ gị maka na ọ ga-asụgoro anyị kwarapụ izu ụka ọzọzọ anyị na-ekwuzi isi okwu ọzọ ga-apụta
maka na ihe a na-eme ugbu a biko cheta na mkpụrụ ụbọchị 17 nke ọnwa ka a ga-eme ezugodo ike agaghịzi ede ya afa ruo n'afọ ọzọ oge ndị INEC ga-apụtakwa wee bido debezie afa ha ga-ezugodo ike na nke ha mere eme. Ezi nwaanyị, kedu ndụmọdụ gị ka anyị na-apịachi? Ndụmọdụ m ka ndị ọlụsị jisi ike gbanisie ike bịa bata tinye aka iweta ikike eji eme ndọrọ ndọrọ, maka na inewe ọnụ ọgụgụ ha ebe a ha erika 25 million ha pụtacha n'igwe tụnye aka ka dịkwana ihe ọzọ a na-akọ ọ ya bụ na obodo adịgo bigo ndị ha kawa ahụ fụ na ha bịa tụnye weta akwụkwọ ntụnye aka maka na anyị ga-emechikwa na Fraịde bụ 17 nke ọnwa Ọgọst 2018 ya elekere nke 9 ruo na elekere nke 5 nke mgbede kwa ụbọchị ruo n'ụbọchị ụka nke izu ụka anyị nọdụ ebe niile na-afụ na onye ọbụla tinyere aka. Ọ dị mma, biko ndị Igbo anyị ndị na-egere anyị ntị, INEC si gị jebe aka na ọ bụ na idebe ebe nke gị Igbo onye ọlụsị Igbo onye na-edebe ebe afọ ahụ je gbata akwụkwọ ikike nke gị na ugbu a ọ bụ na ịgbatabe maka na ha ga-ezugodo ike wee ruo afọ ọzọ ahọcha ọkwa ka a ga-ebidozikwa ọzọ n'oge ha ga-ewepụta, mana achọrọ imechi n'ọnwa a n'izu ụka ọzọ na ọdabara mkpụrụ ụbọchị 17 nke ọnwa asatọ afọ 2018 a. Ọ ga-adịrị ndị Igbo niile mma ime ngwa ngwa ime ala ọdachi. Chineke gọzie unu. Ezi nwaanyị, ọ bụ anyị na Oriakụ Antonia Eze Ugwumba kparara ụbụbọ nke so n'ụlọ ọrụ INEC kọọla anyị oke n'ọrụ na otu a si akwalite na-achọ ka ndị ọlụsị sonye n'ihe a na-eme n'ihe gbasara ibe ya aka. Ọ bụ anyị na ya kparara ụbụbọ. Ọ ga-adịrịrị ndị Igbo niile mma. Chineke gọzie ndị Igbo. Abụ m Chizzy Ani, ka ọ dị nọ.